Igbo bụ Igbo. Igbo ndị ọma njem ọnụ. Igbo mụrụ m ekenekwa m. Ọmụwa bụ Nkọli Adụmohia Okija mụrụ nwa Diana n'ọzọ obodo. Ndị nna m ochie, ndị nne m ochie, ndị enyi na ikwu na ibe, ndị aka unu na arụ ọdịkwa unu. Kedu unu ka eke si anyanwụ? Nnọọ n'oge nnọkọrịta mụ na ụlọ. Daalụnụ. Bata na ndụ ịrụzie ya n'ọkụ ewuo ka ịkpata na nkata ife gbasara n'elu ife COVID-19 asị m ka maka enwego ọtụtụ ife ekwugasị maka na ifugonu ya na gọọmenti bịara si onye ọbụla nọrọ n'ụlọ ọkwa n'ụlọ ka anyị nọ eri ogologo oge n'ọnụ n'ụlọ ọ na-afe eje ofu ọnwa anyị nọ n'ụlọ wee na-asị ka mmalụ kene ka isi nọlụ na beyi na-anọkọta m n'ime ụlọ ọkpọrọzi na-anọ nsị ka m pụta niile onyeali anya ife a n'ime ogige ife ndị oyibo na-akpọ esteti anọkwa m n'ụlọ imechakwa na o nwere ebe nje fụ enwekwa ebe nje ka m mesi wee si ka m bịa ka mụ na ụlọ kpalikọta ya bụ ka m malụ kedu ka isi nọdụ n'ụlọ gị ebe ị nọ ka isi wee nọrọ ịnọkwa ọfụma ụfọdụ a na-ebe agụụ akarịa na agụụ dị n'obodo rinne ma m ka anyị esi mee ya bụ ife mana ama m ya n'mgbagbu zele ọgụ ka ife iche na ife a si nọba n'ụlọ ya ka mma ọ ga-ekwe onye nwa ga-eme na ife a na-ebe onye nwa ga-eme na ọ ya kwụsị mana biko ndụ dị na ezigbote mkpa achọrọ m ka ya bụ ife a na-ebe ebe niile ọ bechasịa na nchekwa anụ ka anyị fụkwa gị anya ọzọ biko ịmala ife niile gọọmenti na-etisi ịma eri ogologo oge si mebe biko mebekene mụnwa aghọtasibere ya mana biko asị m dododo eji nchukwu ayọ dododo asị nọọsụ welu ncha welu mmiri kpọchasịba n'ihi na-akwụ ya kpọchasịa aka ya ike kpọchasịa anya ọfụma ịghọtago kpọchasie ya ike kwa aka gị ọfụma o nwere nke ọ bụ na ị nọrọ ebe mmiri dị ị ga-ejiwo wee kwa aka gị mgbe afọ iwelu nke ndị oyibo na-akpọ okene sanitaiza hand sanitaiza na-ewekwana iwe ife nji wee kpuli ife nwanne m anwụ erika na anwarọ nke a na-aya afọ ka eweli ya wee kpuchinata ịghata afọ ya welu mmiri na ncha kpọchasịa aka ya ike biko na-akwụ ya kwamgbe ma iwelu kene nke ndị oyibo ị na-apụ tinye nke ndị oyibo na-akpọ hand sanitizer
ya nke a ejego na gwọkọsịa iweli ọ bụ na ị nọrọ ebe mmiri dị iweli a sachasịa aka gị iweli ite n'aka gị ghọtago ya biko na ndụ ịdị m ezigbo mkpa biko akwụ n'ime ebe a nna fụkwa akwụ makwa na akwụ dị n'ime ogige anụ aka n'igbo amakakwanụ ngwa dịka ife eji abụ igbo ọkwa ka ọra m n'ọnụ mana emesịa anyị ga na-abịa kwamgbe anyị bịa ka anyị kpakọlịa ka na-ewetakwala pele na obere ịnụgo ngwa daalụ ka ọ dị ọlụkwa ọfụma biko ndụ ịdị m mkpa ịnụgo ọmụa bụ nkọli ada igbo niile ada ụmụ ohia ọkịja mmụlụ nwadiana na ọzọ bụ ekenekwa ọnụ daalụ chukwu nọnyeli n'ụlọ ọfụma chukwu gọzie yi ngwa ka ọ dị onye na-aṅụrị n'ụwa ya maka n'elu na-erugharị ọ bụrụ ka isi lụọ ka ịbụ nwa si adị ọ bụrụ onye ọ dịlị mma tata ka ọ na-adịlị mma echi